you know where it is coming from. Yes. Hello. Nappy Nakado. Okay. Alaga Mishim, Atram, Rich Malata, October 1st, Ruel. Ask my wage. Lamchere mba biko ka kwụsị so nwe hum credit le ego ndị ahụ m nyere gị ma ihe ndị ahụ m biri gị ịma na ebe ugwu Hausa ya nọ ihe siri ike dị ana ịghọtara before ihe ha kpọla mmadụ biko chere nnapụ ihe asị m ego ahụ mere gị na akwenyere m gị ego mgbachiri gị ego na bikwe gị ahịa sị gị na gị dọsara m ya m lọta ka mgbe wike set up n'ala Igbo na gịnị mekwere bịa ị chọrọ nnọọ ka m si nnukwu Hausa lọta na m jọsụ nnọọ gara gị ije ozugbo elekwụtara akọwa ihe a ego nle mkpatara n'ụwa m nyere gị so chere m ga-agba ka lọta nnapụ ihe elekwanụdịrị ihe wu ihe a akwụ na relesisi o na gịnị mere shọpụ gị so na ke ndị Rochas kuturu but elekwana ihe gbasara m na that one na but nnapụ ihe gee ntị oke ngwa wọtọf ego ga nọkwa na shọpụ oke nwere ụtụ n'ụtụrụ somebody egburu agbafuo onye a gburu agbafuo ebe egburukwe gị mbụ because nwa nwa alọta ụlọ ya bụrụ na ego ka enwe ihe ahụ ụmụ naira ama emerụkwa gị ahụ ngwachi m ajọ gị bọtụ ka m sịkwana gị depositere m na akaụntụ ngwana etiri eti kwa ngwa gị na-enweta m alat okenye maka ibu n'obi iti gị nnapụ ihe elekwana ike agwụkwala m ngaka hụrụ m so ị na-achịkwara m ma ahịa mbiri gị ma ego mgbaziri gị ma ka ikwesị iti gị enwe m aka ngwa cheze ka m dị isi chere mkpọrọ bikọs m ga-eme gị n'ụwa ihe m ga-eme gị ma m lọta ọ kara gị ma m na-akpọ ụkwụ dị a gị nwejuru ụkwụ gị gba ọzọ ugwu Hausa chere aka aghọrọ m